Omenani Igbo bụ ụzọ eziokwu bụrụ ndụ. Alụkwụsị na anyị Igbo. Akwa jụrụ anyị n'obi today. Ndị Igbo wee sị na onye gburu nwanne ya bụrụ odogwu. Ka m gwa gị eziokwu, African politicians, African leaders, African children, the world are making mockery of us. Many of us ebe a na-eme travel na-eje abroad. Fụ ka mba ụwa si edozi befanụ. A contractor government of Anambra State nyere ọrụ na obi gbuwa gote otu a. Rapi otu a. Gbuwa ebe a. Jekwa ebe ni gbuwa. Gbuwa ya ụzọ na-abụ. Mana afụ ya. Bịakwa ihe, gbuwa ihe. Wee gbuwa ihe without itinye anything caution tape. Mana the person enyere ọrụ I believe is a satisfied engineer. Now, iwela ponu na anụnwa. Ụmụnne anyị ndị omenala bụ ụzọ eziokwu na ndụ, mama na nwa. Wee na-eche ka ha gote ihe. Moto na-amalụ n'onunu a dị ebe a wee magoro onunu enu wee gbuo mama na nwa ya. Ọ ha nwa bụ ihe ya n'ebe. I wee na-akpa Anambra State government under the leadership of Chukwumacha Soludo. Na anyị chọrọ ka provide ala this contractor under the law. That is our demand. Our demand is very simple. The government did not commit a crime by releasing funds to build our road. So onye ahụ nyere ego ya lụọ dị ụzọ. O wee rapụ ihe o kwesịrị ime, nya bụ ihe wee gbuo mmadụ, government ga provide like the person under the law. Ọ ihe anyị chọrọ. And anyị na-ebe a na-ekwu ya with obi mgbawa, with iwe. Wee na-agwa Anambra State government from 9 to 5 work days. Ọ bụrụ na ya nụrụ na government made the contractor arrest over this matter, I get bros na ba agawa ọka na government house. Ọ na ya eche government of Anambra State for 5 work days. Ọ na he provide the engineer melefa na ya nụrụ na government made the arrest. Maka na ọ ga-akwụ ụgwọ ihe o mebiri. Ọ ga-ata afụfụ ihe o mebiri. Such person don't supposed to be an engineer anymore. His certificate is supposed to be terminated. So na government provide the person enyere ọrụ a lapụrụ ebe ọ na-egbu mmadụ. Not only na ogburu mmadụ na-aba. After 30 minutes ogburu ndị ogbukwa onye ọzọ. Mmadụ ito ka ogburu the same day. Tata anyị jekwa na mortuary ibute ozu ndị a na-agwa anyị na nwere nke ndị nnukwu moto crane mekwala ebe a before nke aha na-eme bukwe people. Obi dị m nwute. Anyị bụ ndị omenala bụ ụzọ eziokwu na ndụ. Anyị agbanigo n'imezi obodo a otu anyị nwere ike ka n'ume anyị la mere anyị ji lụsị ụlọ ọgwụ kpọọ ya omenala healing hospital maternity nye ụmụ nwaanyị Igbo free for delivery. Ọ bụ obere ihe ka ọ bụ nwaanyị Igbo mụọ nwa ma ọ mụrụ with operation ma ọ mụrụ normal delivery ọmụcha nwoke n'aba. Anyị mee ụlọ ọgwụ a na-eburu mmadụ bịa na ga-etrit godo ga-ede mma tupu a na-ekwu okwu anything. Ihe niile bụ afọ ka anyị na-ata ka be anyị dị ma otu anyị si chọ ka be anyị dị. Na ihe anyị na-agwa Gọvanọ Charles Chukwuma Soludo, the executive governor of Anambra State, gee anyị ntị maka ya ma nkwe we no go gree. Ọ bụ na anyị eche government of Anambra State, ọ bụ na ha mere any effort over the contractor nyere ọrụ a, we are bringing these two cops to government house. Anyị pụta ya edobere gị ya die ihe ya eme ya mee egwu igwe ya agba ya agba ka kene. We want to see how come na anyị nwụrụ na anyị na fight for freedom than ịnwụ na motor accident na ụzọ adịghị mma. Ọ bụrụ na ịnwụ na motor accident na ụzọ adịghị mma, ịnwụrụ anwụ as a rogue. How come na ịnwụrụ na ị na fight for freedom of your people? Ịnwụ ụdọ nwe mma na ịnwụrụ as gịnị a hero. So it's better I die as a hero than dying as a rogue. Omenala bụ ụzọ eziokwu na ndụ. Omenala bụ ụzọ eziokwu na ndụ. Wetenu foto nwanne anyị nwaanyị a, wetenu bana. Nene nwatakịrị a nwa ka na-eche junior wa ya ka ọ fụrụ. Senior wa ya ka ọ fụrụ. Nwa 17 years. Nwa 16 years. Ma mi anya be ha anya. Nwa ga 50 something years. Kita nwa ga-eriwa aka ụmụ ya.
Onaba mmụọ na yala ye wee nwụọ. Alele. Anyị ga-eburukwa ozi a anyị mechie anyị kwesịrị ime ba eburu ozi a gawa na headquarter local government n'Ogidi ka anyị present area the chairman local government of Ogene Idemili North local government area anyị ga-eje present area ozu mmadụ na-aba contractor fanyela ọrụ ma gịnị gburu ọ bụrụ na ya ejesie present cha anya dịka anyị si wee kwuo after 5 working days ọ bụrụ na gọọmenti emeghe anything over this thing anyị put the area soludo na government house n'Ọka ọ bụrụ na gọọmenti eri eri mana ha ya abụ ya abụ mana ihe anyị kwuru bụ na ya ma nkwe and anyị nwebụ ndị omenala anyị bụ ndị omenala n'ala Igbo ugwu ekwesịrị ịkwanyela ya ga-akwụnyela anyị nye ị na na-ekwu obodo a bụ nke anyị ụnụ n'anya ife ya na-eme ọ dịka na-eme anyị intimidate and nobody has right to intimidate us. Nobody born by woman. And I know and the movement in any fear many my did teach and I knew. Mother Gapataya calls why and the Christians in that's why I put and I'm giving you all after today about Nina as well. But some of the Christian put in my head up pay shop again. Upon the highway security mega attack. Biano kai were ha me ihe kwesi iji ha me. Nobody is above the law. And we freedom of worship. Thank you. And when rule anyị nwete from Christianity na Igbo. Eso kwadro ha n'ọnụ. Ọ bụ na ha si otu emi ya, anyị nwa state otu a eje confront our government gwa ha na unu nwa gburu anyị. Ihe kara ibe nata. Mana ere mụ na gị bụ enwe state ndị fada na pastor wa na ihe sendra. Na attack. Ọ dị mma otu ahụ. Ọ dị mma otu ahụ. Onwe onye na-aba ma send moto accident. So gịnị ka anyị na-ekwu? Government of Anambra State ga-ege anyị ntị. Ka anyị so ha nya anyị ego. Anyị so ha mee gịnị? Ha provide ha gịnị? Contractor. Ka the contractor ku egwu anyị eme gịnị? Ka bụ egwu ya akọrịa. Very simple. Omenala bụ eziokwu na ndụ. Omenala Igbo bụ eziokwu na ndụ. Omenala Igbo bụ eziokwu na ndụ. Alụ kwụsị n'ala Igbo. Alụ a ga-akwụsịkwanụ n'ala Igbo. Alụ ọ ga-akwụsịkwa n'ala Igbo. Igbo anyị na intimidation ọ ga-akwụsịkwanụ n'ala Igbo. Ị na-alụ oke anyị oke dịla anyị megide anyị n'efu ọ ga-akwụsịkwanụ n'ala Igbo. Onye ma bụ this movement. Ya kpatara anyị ji wee sosie Maazị Ezeaku Ezeọfọ ike n'azụ. Wee sị na nyewa bụ movement apụtago bụ na ọ pụtago. Ị na-anya taa tefe na ihe anyị kwuru ebe a bụ na onye bụ enye kọntraktọ bụ kọntraktọ gburu anyị nwanne anyị a. Anyị na-agwa gọvanọ Anambra steeti ka o provide ala anyị nwanne anyị provide ala onye gburu nwanne anyị within 5 days. Na ọ bụrụ na o mee ihe na anyị ga-eburukwa ozi a butelefa. Ị na-anya ketefe na anyị ncha niile nwere kandịlet wee nye akwa uju na-achụgola anyị maka na o chụrụ ndị omenala bụ ụzọ eziokwu na ndụ chụọlụ ndị Igbo niile chụọlụ ụwa niile maka na nwere onye mara ihe nwatakịrị si tinye eze a ga-abụ echi amara ka ọnwa ga-enweta that freedom anyị na-atụ anya afọ kemgbe eji mụọ anyị amara na nwa bụ ihe ga-abụ onye ga-edozi obodo a o nwere onye ma onye nwa ga-abụ mana na ihe akụkọ na-enweghị isi ka nwa ji wee na n'iyi anyị wee na-ebe akwa si na oshugolo ụmụ Igbo ị naghị fụ na abalị unyi n'iru anyị gosi na o shuru anyị ji akpa na anya mmere wee na-arịa Anambra niile na ihe niile bụ mmadụ na-eku ume na Anambra bido na onye nta ruo n'onye isi bido na Soludo ruo n'onye nta bido na agadi ruo na nwatakịrị si unu biko ihe mere nwanne anyị wetụta unu n'obi na mgba mbụ na Igbo ka a na-asị na eburu ozu onye ọzọ n'isi dịka ebu nkwụ mana achọrọ m ịgwa unu na tata na anyị ga-ebido na-ekwesịwa anya eburu ozu onye ọzọ n'isi na-ajụ onwe gị ajụjụ ya kwụrụkwa na ọmụnwa ka esi etu agụrụ ka anyị wee ike ịnụ bụ ọgụ ihe kwesịrị na anyị ga-anọ ka alụ a wee ike kwụta na be anyị so na ihe ntụkọta okwu anyị niile bụ na anyị mabụ ndị omenala bụ ụzọ eziokwu na ndụ niile gburugburu gbakọtara aka wee gboo ikpere na na-ayọ gọvanọ Anambra si a mee dị n'idifo nye gaa anyị ntị maka na anyị nwabụ ndị nwe obodo omenala Igbo adịrịgo bifo enyi ọganizeshọn agaba ezi so na anyị nwabụ ndị nwe obodo kee na anyị anya ma nọọrọ anyị ihe anyị na-ekwu ka ọ dịkwa na ya otu a n'aha Chukwu na ndị aga ogbe tiwana na otiwana
ezigbo ugogbe tiwana na otiwana na onweghị umekwata ugogbe tiwana na otiwana ezigbo ugogbe tiwana na otiwana na onweghị n'ike omenala bụ ụzọ eziokwu na ndụ Friday ka m kpọrọ Maazị Ezeaku si ya na onwelu ọzụzụ anyị chọrọ inye ụmụaka ọdịnala ọzụzụ sola ọzụzụ biogas na ọzụzụ nka na ụzụ maka na aka aja butere ọnụ mmanụ na ndị omenala bụ ụzọ eziokwu na ndụ kpọta mmadụ ole ma ole ka ha soro na ya bụ ọzụzụ na onwe onye kwụrụ ụgwọ ya na nkịtị. Nna nwa ka njelụfụ o wee na-agwa m na nwa ya agwali ya na ya nenecha WAEC na ya ga-achọ ka ya soro na ọzụzụ biogas ọsịa ya nwee ndidi. Friday ka m kpọrọ oku wee gwa Maazị Ezeaku na ọzụzụ biogas ahụ na ọdịgo free na mmadụ akwụkwọ ụgwọ ya debe sisi kpọtazie ndị ga-abịa ịmụ ya for free. O wee sị na ya bụ anya mmiri n'anya o wee bụrụ na ya bụ nwata na-akwado na ya ga-abịa mụọ nka na ụzụ wee nyere onwe ya aka bara onwe ya ulu nọọ ya ka kọntraktọ nyere ọrụ a napụrụ ndụ ya n'ike. Ọ bụrụ sọsọ na ọ napụrụ ya ndụ ya n'ike ọ napụrụ ya ji narị akpọrọ nne ya n'elu na ihe ọ dị mma na mmadụ bịara gwuo onini n'etiti ụzọ hapịa o mechaa asị na-ekwe nsu ọkwa onye ekwe osu na mmadụ bịara gwuo onini ọ na-emebu eme mana ndị ụka na-agba nkịtị anyị si na ya ma nkwe anyị na-ayọ gọọmenti emego the right thing by inye contract anyị kenere gọọmenti mana onye nyere contract na ga-anapụ ya akwụkwọ contract ya na onye nyere contract na ga-akpọpụta ya ka ya afụfụ kwesịrị ekwesị. Ọ ya kpatara ndị oziọma ọdịnala Igbo ji wee sị na anyị ga-abịa maka na onye ọrụ a na ji ofu azụ bụ gịnị oru niile na onye omenala o metụtara bụ omenala niile ka o metụtara na Igbo niile ka o metụtara maka na ana Igbo bụ ana omenala. Anyị wee sị awa ebu gọvanọ anyị kenere maka contract nyelụ mana onye nyere kọntraktị a bụ adịgboroja anyị si gị kpọpụta ya ka ata ya afụfụ tụrụ ya ka ndị ọzọ wee mụta. Omenala bụ ụzọ eziokwu na ndụ mmụọ omenala na-eju m obi mekene nwa ada anyị nwaanyị na-eke nwa anyị aja anyị Igbo ebe ka ị nọ anya nwụrụ agbalị na ebe oke orime nwunye m orime ebe ụnụ ezu na ọma mbalagede ebe ụnụ nọ o megụkwanụ mana ibe ndị ayọ ọzọ emezina sonye udo anyị kenegene nke ime na-ekenegene nke ihe eme n'igbo onye na-agwa ihu onye isi ndị nna omenala eziokwu na anụ nna worldwide wee sị gị biko idebela nkịta ahụ ihe ebi Naịjirịa mmiri yara fọs onwe mmiri afọs iwe ọrụgo kọntraktị ka alụọ ụzọ aka na alụ ife ụta soro gị n'aka na onye inyelie ọ dịgboro oche gị na kọntraktọ ihe akpụ ya anya ihe akpụpụta ya afụ ya anya eme ife na megbu mmadụ anyị afụ ya anya adụ igbu mmanwụ mmadụ anyị weta ibu ndị Igbo mbakwasị onye bụrụ ogbu ofu onye Igbo tata ya ta afụ mmadụ 100 ọma na mmadụ ka ogbu anyị gbara nkịtị anyị akpụ lekene ka anyị agba anyị nkịtị anyị na-aṅụ ọ bụrụ na o gbute aka o gbukwasị mbasị nna wee na nwatakịrị je gote ọgwụ anwụ n'iyi ọgwụ anwụ ya na nne na-abụ ozu egide akịta so n'udo anyị na-aga anyị ogologo okwu adụrụ abalị n'ụka mgbede bunye anyị nya otere ndị ụka mebere anyị a sịrị nke ebego obego na-eke bee n'oye bee na afọ bee na nkwọ wee na-ekere Maazị Ezeaku ezinụlọ ya na-adị ya na mma na-ekere egwu nwe ndụ ihe na mgbagbu ọwa ihe na n'urobo na-adị ya na mma onye chụta ya eji aka na onye ebe na-achụ va eji die na ndị a ekene dịrị Chineke onye nke wepụtara anyị Maazị Ezeaku wee chịkọnata Igbo niile ọnụ wee sị ka anyị wee mara usoro na ntụziaka anyị maka na ndị ụka mere anyị pụọ na ntụziaka na usoro nna anyị badebere anyị wee bazie n'usoro ndị ọcha wee na-asọpụrụ na-akpa anyị ụmụ atụrụ Jizọs azaba famara na ọ bụ iyi ka a na ha akpa anyị maka na nzuzu ka anyị na-ezuzuzi wee na-akpakwu ọra niile n'ụbọchị nke taata Igbo niile ebe onye anọ na anyị si onye ọbụla chigata azụ na ntụziaka nna nna anyị ba na nna anyị ba na omenala na anabụ ụzọ eziokwu na ebe a ka eziokwu dị na fata ụlọ ụnụ asị si ụnụ na Baịbụl na-ekwu eziokwu ihe niile na-ekwu na Baịbụl bụ asị asị maka na bido n'isi ruo n'ọdụ bụ asị asị na-ene anya na anyị na-eme nke anyị na-egosi na akpati ozu ka ọdọ anyị ezori ezo anyị akọrọ akụkọ Baịbụl emesịa anyị apụtasị ụnụ na o mere mgbede etu a na anyị na-eme play and show anyị na-eme nke anyị na-egosi onye ọbụla amarụ na ụzọ eziokwu ka ọ bụ
n'anya ka anyị na-akpakọ ọra niile n'ụbọchị nke taata na arụ mere anyị na nwatakịrị na-achịkwara anyị ụmụaka na omenala na ndụ bụ eziokwu ka moto kọntraktọ uche adịrọ n'afọ ka e nyere ọrụ o wee bịa gbuwasị ya na were uche ya debe na ya dị ya bụ main road wee nara isi mmadụ karịrị mmadụ 5 so nye ka anyị bịa n'ụbọchị nke taata wee kwuru wee na-akpa ọra na eze nọ n'ala Igbo na ofu onye ewepụrụ n'ala Igbo ewepụgo mmadụ 80,000 na ofu onye apụgo anyị eruo 2,000 na nye ka anyị na-arịọ soro udo si anya biko dịka onye isi anyị kwuru ya kpọpụtara anyị kọntraktọ ka ọ bịa kwuo n'ihe na-ekpataranụ o ji wee bụrụ na o kwere ọnya maka na ọnya ka o kwere n'etiti main road draiva na-esi ebe o si wee gbarụpụta ọmaranụ na-ekwere ọnya wee magoro ya elu gbuo nne na nwa nwatakịrị ka na-ese exam mama ya si unu bịa 1 week ka afọ ụmụaka ya etu a ka esi wee mama ji ụkwụ bịa anyị ebuzi ya ebu wee na ọkwa arụ ka ọ bụ n'ala Igbo arụ ka ọ bụ n'ala Igbo biko ndị gọọmenti uche unu dị n'ihe ọbụla unu na-emere anyị maka na unu bụ isi nke ọ bụ na unu mere anyị dị mma anyị nyere unu ekene mana unu mezie nke na unu ekpọtode ya ekwere anyị ọnya kwere anyị ọnya anyị bebe akwa anyị akpaba unu na unu ka anyị ya na-akpọ maka na unu mere eji kwe nya bụ ọnya onye unu nyere ọrụ uche unu dị ya kwadie ihe ọ ya eme na ọ bụrụ na onye amara ihe ọ ya alụ ka uche ya dị ya etu anyị kwuru etu a ka ọ dị n'ala Igbo n'aba nke nna nke Chukwu na nke ana o wutere ihe anyị fụrụ n'ọnọdụ taa ihe chiri onye ọbụla ụla onye ọbụla echiwụla na okporo ụzọ dị otu a gburu mmadụ 5 edezakịta n'ọnọdụ ihe kwesịrị igbu onye Afrịka na-egbu onye Afrịka onye ọbụla na ọ comfort zone tụka ọ pụọ ya nwekwa onye ma onye ọya bụ echi anyị na-arịọ biko na anyị provide anyị kọntraktọ mere ya ka anyị na anyị na-agbụkwara ya ka ọ maa na igbu mmadụ abụ ezigbo ibe n'ala Igbo igbu mmadụ abụ ezigbo na kisa anyị pụtara igbu mmadụ bikọs onye ọbụla ya gwa na Chukwu wụtara Chukwu wụra anyị si otu anyị eme so na anyị na-ekwu biko na anyị provide onye gburu mmadụ a ka anyị na anyị na-abụ wee gbuo